Anọziwo every na bundle ya every na bundle na asị ya akịọnụ tọjata every na ifrotapia n'ike ka ewu n'ike dịra nga evik aki Akwa Tiwara Aki n'ọba bụrụ hini dị ya vik aki achọk agara eme mma nwoke lekọ mma nwoke ọhụụ panik n'iji ya adọnya nwoke ọ ya hụ panik na ejara etie mma nwoke ma iji mma nwoke adọnya nwoke lehele lekpụrụ okirikiri lee otu ejiri gbuo ya okirikiri because of ofu mma nwoke ma iji mma nwoke dole maka when na gwa gị ụgba mbọ chọta kego yowo risekere gị no gbanwere ọnọdụ gị na-agịchọ mma nwoke because ma iji mma nwoke onye kwere nsogbu